ngwu bụ ihe chukwu ji aka ya kee ọ bụghị ana niile na-efu ngwu na-abịara owuwe from God ihe a na-achị chukwu oke abịama mmadụ adụ ngwu ada egbute ngwu eti na ana ngwu ji aka ya n'afta and ọ bụghị ana niile na-efu ngwu. Ọ dị mma ndị be anyị, ọ bụ n'obi High Chief Ugochukwu tiere Igbo niile, Chief Okafọ, isi ndị task force ndị dibịa niile na Igbo ka anyị nọ n'obi ya maka na ọ na-abụ ihe eze eji emekwa n'ọfụma bụ anụta akala eze nke anyị nụtalụ ka anyị chọrọ ịbịa jụta ka ụwa wee mara nke bụ eziokwu n'ihe gbasara omenala ka ndị be anyị ghara ịda na-adapụzi n'aka ndị ọjọọ. High Chief, anyị ekene gị ka ị melụ Chief. Ịma na oge niile ka m na-agwa gị ụdị mmụọ ahụ na ụdị ọgwụ ahụ ị na-agwọ ị na-eji adị ka obere nwa ị kweghị enye m ya. Ochukwu na-eme nke ahụ akwana ịma na ọ nwere ndị na-aza Chinemeze. Ochukwu na-eme nke ahụ ike adịghị mmadụ. Ewe ndị si na ofu mkpaakwụkwọ na mgbọrọgwụ ahụ dibịa ji aka ibe ị chọghị igosi anyị nke a ka iji akazi onye ọbụla. Ọ ka na bụ ihe a na-ekwu ọkụ nwere ihe a na-eri n'ọnụ ọ dịkwa mma mana onye maara ihe mana ihe a na-eri n'ọnụ a na-eme ndị a na-emeteni anaghị eri ihe niile na ahụrụ maka ọ bụ na na-eri ihe niile ka ahụ ya eze na-ebiritewu n'oche ọ pụkịta mpe na ọnwa akwa ọma anaghị egbu ihe ruo ehi na-anọ so ọ bụghị nribe chee ya etu a anyị amebi n'oche ya afọ ọ bụghị ya eji wee na-eme ihe. Chief, afụgo m ebe ahụ awụwa ahụ dị maka na oge niile si na igwe ha ego na ebe oriji ukwu ego ị chọghị iri nri ka afụ na-eri ya na ka igbo ka iwe bụrụ abụghị nri ya too much onye nwe nsogbu mara ama na ndị ya sị na ọva gịnị mana everything too much of everything is bad. Onye ọbụla mete ya ka enwere m ike etu anọ kịta ngwa na m ga-anọ from bido si isi ụtụtụ ruo na mgbede mmanya nri ihe ha ekwe nnọrụ anyị agụrụ masị na ọ na-eghe m mana ọ na m nwee ama nri achọghị m nri. Chief, kedu maka ọrụ task force gị? Ọ na-aga nke ọma anyị na-eme ya nwayọ nwayọ. Oge nke ọzọ anyị kwuru okwu isi na ichekwa ndị steeti ndị zonu gị ọ bụrụ na ha emechighị ike na ị ga-ahafụkwa jefu gọvanọ ọfụma na kwuche anyị na-akwado n'ije hụrụ ya anyị na-akwado ije emego mitin ihe a na-edere esi emego mitin na Abuja the whole Nigeria ndị Habaris mee mitin last Monday Monday Tuesday gara aga ihe a so bana mụ na ụmụ ha ga na-eme travel mana ya na-abịa emechekwa ihe na within 7 days the whole Nigeria each zone eme mitin nke ha so mitin nke anyị ejezi kịta ka anyị ga-anọzi conclude everything. Ya bụ na ihe ahụ ị na-atụ n'anya ya ụgbọala ahụ ị ga-eji wee rụọ ọrụ gị ọfụma isi na ọ bụ Hilux maọbụ Sienna n'ọdụ nke anyị na-eyizu mana ị chọọ ka ndị dibịa nye gị ya ndị dibịa na-emekwa maka na ihe isi si na ndị dibịa enye gị n'oge nke ọzọ isi na ị chọọ ebunye gị moto ka o wezụrụ onye na-eme mpụ n'ihe chọrọ ka gị na gọvanọ nọ na dibịa chọrọ ibunye gị ihe na-eme ọwe mgbe ha kpọrọ m mobi aka m na akpa ha ga-ebu moto m chọgodo ọnem chọrọ isi amụ wee kwe maka ama m ihe ha ji ekwu ya na ọ bụrụ na amị aka wee ike ịkọva ha adị m eme ụdị a ihe m nwere na task force ọ karịrị akarị so enweghị m ike ịnọkọta dafu n'okwukwe maka gịnị na m chọrọ ego ma ọ na m chọrọ ka m nweta ma ọ na m chọrọ ka gịnị mee ka m nwee ego no adị m eme ya ndị m dị m mkpa mana onye obi dị mma ndị ọ dị mkpa ndị ọ dị n'aka na-evu ibu gọvanọs nke na-evu ọ bụrụ kwesị ọsọ na gọvanọ nke mmụọ ebe ọzọ niile dị ho Naijiria a na-eme ya kemgbe ọ bụrụ taa ka o bidoro ibi nsoro udo akịta mere ndị Anambra na teno ya anụwa kwadokwa ndị ya na ha na-alụ ụgbọ mana ya na owu bịaziri ndị emebịa mezi ajikwa task force eme agbachikwa ebe akwụsị m baa moto na tawa Enugu ka emedeziri ihe a rịpọtụ karịa a na ji anyị ha ahụ ka ihe chi dọkịta. Ọ dị mma ya bụ na ị na-akwara ije fụ ọchị obodo Enugu mana isi na ọ bụ gọvanọ gị na-ekwu ekwu ya na gọvanọ ọbụkwa nwanne nke m gọvanọ Enugu bụ sọ gị gbanwee ya ọ bụrụ na ọsọ m mana nna eso nwere maka onye na-eme ihe m na-ala ike ọ bụ onye nke m etu anyị nọ onye nke m ka ị bụ. Chief, tupu anyị abanye n'isiokwu anyị maka na isiokwu a dị mkpa ụfọdụ ndị dibịa akpọgo m si m na ka ya na-eme dibịa gaba n'iru adịghị ọzọkwara ha ọ dịzie ka ha gbaa afa ọ dịzie ka mmụọ ha onye bite mkpa nke ya ọ dịzie ka ọ naba hapụrụ ya ajọ mmụọ ahụ ya na ya mụjọ mmụọ anụba
achọza ka amata nke bụ eziokwu n'ime ya maka na ị na-asị ma ọrụ onye chọọ ịjụgwu ihe miri emi n'ihe gbasara mmụọ na ihe na-esiri ike na mmụọ na ezinụlọ ya ma ọ bụ obodo ụfọdụ maka na nso nso ka ije n'ije ọkwa obodo ka ije lụọ ọrụ obodo nwee nsogbu ma ọ bụ ụmụnna nwee nsogbu n'ihe mmụọ na ihe gbagojuru anya kedu ka a ga-esi wee kpọọ chief? Ndewo. Akara ekwentị m 080 56 78 1241 080 56 78 1241 1 year 070 35 38 39 80 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp number. Abịa n'ihe gbasara dịka ọrụ na mmadụ na obodo chọrọ mmadụ chọrọ ịdị ga-arụ ha ọrụ ma ụmụnna ma ihe ndị a ewe m ihe 95% maka Naijiria gọọmenti adịghị eche ihe na 100%. Ya bụ na ya o doro gị anya ọfụma ọ ya chọkwa onye ọrịa iyi m ga-ahụ ya bifo nje rụọ dị ọrụ ụdị ọrụ a bụ ihe nje Niger ọ bụghị ofu ya ka ji maka eje ya ana m eji ebe niile eje m Ghana last year 2024 ebe mgbe a na-achọ ịgba Krismas ejekwa m na Niger ana m eje ebe dị iche iche eje arụ ọrụ. Ọ dị mma chief ka anyị gbapụ ọsọ isiokwu m a na-eke ọfọ ka esi eke ọfọ gịnị bụ ọfọ maka na mmadụ kwuo okwu ọ sị na ya jikwa mmadụ ọfọ mana onye ọbụla sị na ya ji ọfọ mana ọfọ ma onye ji ya ike ọfọ ka anyị bịara ịmata maka ya. Ekenere gị ọfọma chizi anyị. Nke izizi a na-eke ọfọ and ọfọ bụ ihe Igbo ji wee na-ekpe ekpere na-akpọku Chukwu oke abịama na-akpọku ọdịnala na-akpọku ma enumana na-akpọku ma anya ụma ihe niile a na-akpọku ọ na ọhụọ bụ isi ọhụọ a ọ bụghị dibịa niile na-eke ọhụọ mana wayo ji kịta owe ezo ya na eke ụfọdụ jizi aka ekere onwe ọfọ ya na-eke ọfọ ofu onye na-eke ọfọ ofu dibịa ọ na-eke ọfọ gantị ofu onye mara eke ọfọ nwere ike ikeri ọfọ mana ewere ọfọ ohe obodo na-ezu eke ewere ọfọ ụmụnna na-ezu eke ewere ọfọ ọtụtụ dibịa ga-ezu ike ha ncha bụ ọfọ wekwa ọfọ ofu enwere ike ikeri mana ọ bụghị mmadụ ncha were pawa ike ọfọ kịta dibịa wayo a na-akpọ yahu dibịa juru ebe niile ha na-ede ekere ndị mmadụ ọfọ ọ bụghịkwa sọsọ mkpokọta osisi ọhụọ ka eriri ọ bụghịkwara ya bụ ọhụọ ọ bụghịkwara na ekere ọhụọ o kwere ihe eji eke ọhụọ mana ihe eji eke ọhụọ mma nkwuye publicly. Ọ dị mma chief onye bụrụ ya bụ na eke ọhụọ ebe ọhụọ na-adị mkpa bụ ebe na-eme ihe omenala ngọ dịka mmadụ na-eme ọgwụ dibịa o kwesịrị iwe ọhụọ ya bụ nke izi na a na-agọ arụsị na-ewe ọhụọ o nwekwara ọtụtụ ihe ụmụnna ọ na-ewe ọfọ ọfụma maka na afụgo m ebe ha sịrị like ibe na ndị ichie na-ewe ọhụọ ndị ichie na-ewe ọhụọ ndị ichie bụ ụmụnna na obodo na-ewe ya ofu ya na-ewe ndị ichie ofu famili a na-ewe ndị ichie bụ ụmụnna de n'ime ụmụnna a na-ewe ọhụụ mmiri anaghị ewe ọhụụ jụọ onye ọbụla n'ụwa mmadụ ihe gbasara spiritual mmiri a na-ewe ọhụụ be nna m onwe ndị na-agọ mmiri kada arụ ọrụ mmiri be nna m ụlọ ọkwa ruo ezigbote ụlọ mechie nye ịbata ebe ọbụla mmadụ ga-agwa gị ebe a ka a na-ehe ya bụ mmiri na-agụ ya mmiri a na-akpọ kalawa onwe ihe a na-akpọ ọhụụ mmiri a na-ewe ọhụụ ọgụwa ga-ekeri mmiri ọhụụ mekwa mmiri ọfụ mmiri
mana ewe ebe a na-agọ mmụọ mmiri ọka aka na-ekwu ihe a ebe a na-agụ mmiri a ebe akpọrọ ya ebe a rụrụ ya ọnụ ebe emechiri ya na-agụ ya then ndị nwekwara ọhụ ebe a ha dara ya yes mana onye na-agọ ya kedu ihe a na-akpanye ya n'aka dịka onye na-agọ mmiri onwe ihe a na-akpụ ya onye na-agọ mmiri n'aka na-abụghị na onye na-agọ mmiri ga-adị nsọ onye na-agọ mmiri ga-ejiriri ọjọọ ugo ya bụ isi onwe ihe a na-akpụ ya ihe ndị ọzọ niile bụ amanshi gbam mmiri abụghị arụsị na-ekere ọhụọ ị ga-abịa kịta hụ ọtụtụ ndị mmadụ juru ebe niile na-eme ịbịa ọbịa ọhụọ shi ihe na-eje na mmiri capital 419 mmiri enweghị ọhụọ iwe ha right ikeri mmiri ọhụọ onye si na a na-ekeri mmiri ọhụọ ọ maghị ihe gbasara omenala ọ bụghị spiritual ọ mere a na-ashịrị ọ bụkwa na ikeri ya na mebi na mmadụ ga-abịa jide ndo maọbụ na ikerie na a ga-abịa sị n'ihe anyị mebe n'imeta kama na emechara ọ dịkwa ile gịwa na-eme gịnị na-edisive owe iji ọhụụ edisive owe na ndị mmadụ mmiri anaghị ekeri ọhụụ ọ dị ma chief ihe na-adọrọ mmiri bụ ite ọkụ mmiri ite ọ dị ma chief maọbụ ịchọzikwa ntinye mmiri na itidori ya ọkụ ebe a ka ị ga na-asa afọ oge na-eri n'otu ọhụọ ọ dị mma chief ihe dị n'enu ana anyị bụ mmadụ na-eyi uzu arụsị na ọgwụ na ụmụ ihe ka a na-asị ọhụọ n'otu mmiri ọzọkwa biko o kwere ihe ọzọ mbụkwa ihe a na-akpọ ngwu adịghị ewe ọhụọ mana ọ nwere ọtụtụ ndị mmadụ hụrụ ji ọhụụ eje na ngwu na-agụ ngwu onye na-eme ya wọchị ya ihe a na-achọ ukwu kịta ọ ga-enyere onye aka onye ọbụla na-eme ya meruo ya 5 years ya na egodo famili ya ya ogodo echiche chechi azụ na famili ya 65 years a o mere ka ihe ọma na ndụ na agam n'ihe shi dị na ndị amụrụ ọhụrụ na ndị eruzuru eruzu na ihe mebiri emebi kezie nke ka ngwu bụ ihe Chukwu ji aka ya kee ọ bụghị ana niile na-efu ngwu na-abịara owuwe from God ihe a na-achị Chukwu oke abịama mmadụ adụ ngwu ada egbute ngwu eti na ana ngwu ji aka ya na-afụta and ọ bụghị ana niile na-efu ngwu o wee village ị ga-eje ma hụ ngwu be ha wee village ị ga-eje hụ ngwu ru 10 ngwu ji aka ya and ndị ngwu dị be ha na-enwe ihe akpọrọ nsọ ha na-asọ nsọ ọfụma mana ndị na-aghọta ha ga na-eme ajọ ihe dị iche iche ihu na ajọ ihe ha na-eme ga na-emetụ ha nwaanyị na ndị ebe famili nwere ngwu ekwesịghị mmadụ ọkachasị na ịbara kọt bụ ụmụ ihe otu ụzọ ha ji amanọgịrasị na agba awọ gbuchichi onwe ha ya bụ na ngwu pụrụ ụgba na nsọ gbam a ga-edebe ebe ahụ nsọ m ga-ahụ ihe ọbụla patara m na ya anụ ọbụla furu ngwu vileji a na-enwe nsọ without mmadụ mgbadị gị sọwa and ị na-akwụ aka ọtọ na-asọ nsọ onye a ga-adị na dịka nka last ya ihe adịrọ ya na ihe adịkwuo na mma ọzi ịmatazi ụdị nsọ ha bụzi nsogbu nsọ na-asọ buru ibu nke izizi m ga-akọwata ya ọkwa ịhụrụ nwaanyị di ya nwụrụ mmadụ njekwuo nwaanyị isi mkpe ebe ọbụla ọ dị ekwesịghị ọdụghọ mma nwoke njejekwuo nwunye mmadụ ọdụghọ mma ya bụ na ihe ọbụla gbasara alụ ma ọ bụ nje narị mmadụ ana ya mepụrụ anarị ya ma o je gobuo onye isi na-ekpe ikpe n'obodo gobuo ma ọ bụ ịtụ asị tụgide mmadụ ma ọ bụ ịkwafu ọbara ụmụ nke aka ihe ma nkwafu ọbara ma mmefu ihe gbasara ahụ ime mmefu ahụ ime ya obodo ọbụla gwude ịmarizin ihe a na-eme ihe a ga na-asịzi na eje ebe ndị wayo mmadụ na-egbu mmadụ na-eme mana ọmụ ha na-anabe ha dị nsọ ọsọta ha nsọ ha o so na-aka ọsọ ihe ndị a ya bụ ngwu a na-ewe ọhụọ o nwere ebe o mere somewhere nwa ọrụ m na be ha mana mmakpa ebe ahụ ka m kwere ha ugwu ejere m ọbịa kọrọ m na-enegwere memeta mgbacha ha kpọ asa isi ho be m kịta mụfu na unu jee mebisia rọbishia niile ịbịakwara be m ọzọ bịa mụọ ọrụ unu achọrọ igbu ogbu unu ha je kpafu ya ịmana jizi ọkwana nwaanyị ka kpokwuru nwaanyị ọbịa dezere ha ngwu gadezie ngwu geche ya ọmụ geche ya akwa were ike nke tukwuche ya n'akụ were ma ọhụọ nke o ji eme ọgwụ dibe bịapashi gọọ ya gbuo ihe gbuche gba isi egbe chief ịma na ọ bụrụ ngwu ka ihe anyị na-ekwu bụ nsogbu dịkwa ihe ndị omenala na-eme ọkwa na-akwake ndị mmadụ ọwụwa na-ewezi kịta gịnị bụ uru ọfọ bara maka na gịnị bụ uru ọfọ bara n'ezinụlọ
uru ọhụrụ maka na ama m na ụfọdụ bụ ụfọdụ chọọ iwu iyi n'ezinụlọ ma ọ bụ na-ewu ihe siri ike na ụmụnna asị okenye ụfọdụ na be ya ebupụta ọfọ ha agụọ ọhụ a ga-ebupụta bụ nke na-ekwu ọhụ ndị ichie ọhụ ndị ichie ọ bụghịkwa na onye ọbụla bụ okenye ma ekere ọhụ ma eke ihe okwere ike weta ofu ọhụ gbara agba ma o toro ogo ka ihe a nji desi ebeghị ụtụtụ iwere ekpe ekpere gaa ọhụ ụtụtụ nke a dịkwa iche anybody bụ a man bụ okenye nwekwa right mme nke ahụ nke niile okwuru ibi ndị bemeri na iwetara ọhụ desi ebeghị ọ bụ n'isi bịa bụ osisi ọhụ n'isi bịa dị tọgbọ ibinite n'ụtụtụ ụtụtụ ete na ekpe ekpere ụtụtụ ibinite were ya dese n'ala biri kpoko chukwu oke abịa o gburu nzukọ iji etesara ya wee wee ekpe ekpere wekwere tọgbọ ebe ọ na-eje ebe ọ dị ibinye fụwa nke a dị iche na ọhụ na-ekwu maka ya. Gịnị bụ uru ya? Uru ya dị uru ya bụ na ịgụwa na onwe belivuru na chukwu oke abịa ma na-akpọku na ebe a ka ị na-arịọ ya bịa zaghị mere ihe ị chọrọ yeri gị aka nye gị ndụ na ahụike ya mere ihe na-eje eje ka ị na-anata anata ị na-egwu na-eji ikpe n'obodo ị na-acha ka ije n'udo na ọgụ ịkụkwa nshi ebe a ya emetụkwere gị ụdị ihe ndị a na-eme asị okenye mana ọ bụ onye aka ya dị ọcha iwubego ya aka ya dị ọcha na mmịarị ọhụ ihe aha na-ejikịta ọbụ ọhụ ihe aha njikịta ịma ntị mere esi bịa mmiri ọhụ ya soro ogologo ụzọ jee ihe karị 20 post o ji ekwe na mmiri o jebụ mmadụ si gị mekwe nke ya eme nke me uche ọhụ o ji arụ ọrụ ya bụ ụfọdụ nsọ adịile a na-ahapụta ya anaghị ebupụta ya si bịa abịa ma ihubegodo ọhụ ma anya ọfụta na emeweghezi ọhụ ma ewe ka ọfọ ji adịile ịnata mana ewe ka mmadụ ji eji ọfọ abụ mmadụ ọnụ ọ karịkarị ị ga-edesa ọhụ nsọ na-emekwu ya etu kwesịrị uche ọgwụ so that mgbe ọ bụla ikpokwukwere ya ọrụ ọrụ onye chọọ ịjụ ihe gbasara ọfọ bụjụ ajụ gbasara ọfọ chief kedu ka a ga-esi wee mee? Ndewo. Akara ekwentị m 080 56 78 1241 080 56 78 1241 1070 35 38 39 80 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp number m. Ebe m bi ebe a na-akpọ ugbo odogwu Transekuru Enugu steeti ugbo odogwu Transekuru Enugu steeti chiti mana ihe anyị na-ekwu n'ọhụọ ka m gwa ya ọ wee ebe m jere na Anambra ejeghị m ebe a na njebe ọ ya mmehie nọ na anyị na-agaghị ọ nwere arụsị akpa m nje gbachara ha na ya mbatazia na-agaghị ọ ya ahụzi amụ mụ na ya gbavuru na mitin mana ejebeghị m biya ọsị mbata ka mee m ọjị mbata o weftecha ọjị n'efere ihe m tinye ego n'ime ya Chizima na ebiri m ọjị aka ka ọ kpee ekpere ya bụ apata ọhụụ o ji arụ ọrụ bido gogogo chọpani ọhụụ ọkụra na gbaa ma ndị be ha na-ekwe ise ọpani ọhụụ tiara gbaa ndị be ekwe ise ọpani ọhụụ ime ahụ a na-agwa ọ dị ka mmadụ ji mmụọ ndị ha ma akpọsi isi chis na ihe ka o si ajụ a na ana nje ochemisi ọ bụzikwa ọhụụ bụ ihe a nna ọ jụcha ya nwee kpọ ya ọgọzacha wetegoro ọhụụ ha ọsọ nkeresha wetegodi ya o wetie nkiririe ịma ihe a bụ ịma tubu moto disi taya moto taya tubu a na-adị n'ime ya ka ebupụtara gbụwa weta mkpụrụ ọhụụ na-emere na-etinye n'ime ma m ihe ndị ọzọ apụkịcha wee kebịa ka adị atacha ya chizi maka chi iji gwere aks gbuo onye ịma mgbuwe nwunye ihe ọ bụ ọhụụ ya bụ na ya bụ ihe ọ na-abụ ụfọdụ bịa sị na a na-ajụ ọhụụ a na-eti ọhụụ n'ala
asịrị na ọgụ hụọ mazụrụ niile ka esi eji ọ ga-akọ ugbo kụa gbai ọbụghị ya bụ ntị ọhụụ na iwelitere ọhụụ etu a tọgbọ na ala onye kwucha esi aka etu ekwuru ka ọ ga-esi mee ibe ya na vredesa itikwukwere ọhụrụ ala n'ọbụ oge para ọhụụ ihe abụghịzide ọhụụ ọhụụ adịghị n'ime ihe dị ebe abụghị ọhụụ maka ọ bụrụ na ọhụụ dị ya na ihe abụ ọhụụ yuze ihe rute ihe ezo 20 years ị ga-etiji ichiche etikeche chief ihe ị na-ekwu bụ na tupu mmadụ ejide ọfọ na onye aka ya ga-adị nsọ maka na onye na-ejighị ije yuziche nwunye mmadụ ịbịa para ọhụụ ndị dibịa na-eje kpọta ma eyuzu ma nwaanyị ọzọ onye ọzọ si na ha bụ eze nwoke na eze nwaanyị ha niile nwere ọhụụ ihe ọ bụ ọhụụ ya bụ na mana ewe awọm dị na onye ji ezigbo ọfọ maa alụ onye ji ezigbo ọhụụ ọfọ ekere maka na ewe ebe m na-abịa mana oge gara aga isi na-ewe ọfọ nwoke were ọfọ nwaanyị achọghị ike ọfọ ahụ a na-ekekọta ọfọ nwoke na ọfọ nwaanyị kedu ka esi ama nke bụ nwoke na nke bụ nwaanyị onye aka ya na-adịghị ọcha ọ ga-ejidewe ọfọ enwere ike ikekọta nwunye mana ọ dịpendịrị odo ihe ọya anyị na-ekere ọhụụ ihe ọ na-arụ ọfọ na-eke na-adị n'iche n'iche ewe ọfọ na-ejikọta ezinụlọ o nwere ọfọ bụ ọfọ ụmụnna ọ nwere ọfọ bụ ọfọ nke ụmụnna maka agamnihu na nchekwa ụmụnna nwere ike ọhụ ụmụnna miniri abụghị na ndị nọkịta mere o nwere ka ọ bụ nna nna ha ọhụ ha ji gọọ ihe dịka ndị ichie ọhụ akadịrị ihe na-eme bụ onye gọgidekwa ọwụhụkwadi oldest person onye ọzọ abịakwa gọwa gịnị bụ ebumnobi ha igbu ọfọ ahụ good ebumnobi ha nwe bụ ebe ha ji kpọkọta ndị ichie ndị gboo niile ndị ichie a na-ekwu abụghịkwa ndị dị ndị eji ọfọ agba ndụ agamnihu ọbọdị mgba ndị ndị ichie mkpọkọta ha ncha ọnụ asị ngasị n'ọdị ka mkpụrụ obi ha maọbụ mkpọkọta ebe a ga na-enye ha nri ịdị n'otu ma ọ na-asa afọ ha ị na-aghọta na-enye ha nri na-ehe ha ya bụ ihe ọ fụtara ebe a wute atụ ọhụụ a ha ama mmewu ya dị ndatụ ọhụụ a ha kpọkwa ya ha ncheghị na-ebere ivu kparị na ebe ha nyere ya nri ebe a asa afọ ha na ndị ichie niile na ha ese chief ihe njijụọ gị ajụjụ a bụ maka na ụfọdụ bụ ndị pụta asị gị na ihe nna nna ha na a ga-eje mebie na ha ji ha gaa n'ihu ọ bụghị ụdị nke a bụ ka eji eme ihe gbasara ihe nna nna mere na-adọrọ mma nke a dịwara onwe iche ọsọ gị pụta ọhụụ ndị ichie bido tata gọbịa ruo 20 years mana nna ọnya ma nna nna ọnya mere arụ ọya na-edisivu onwe ya mana ezinụlọ ndị ụmụnna nwere ike ikekọ ọfọ ka ihe ọma na-emere ha ọhụụ anaghị otu esi isi na ejikọtara obi ọnụ iji gọrọ ọfọ aga ọfọ ahụ onye ụmụnna ha si na agbụrụ ahụ bịa agọọlụ ya afọ maka na enweghị ụfọdụ ndị si na ha jere na-asị ha jee na agbụrụ ụmụnna ha ka agọọrụ ha ọfọ ụfọdụ chọkwa ịchọ ihe dị ukwuu maọbụ chọọ ịchọ ọrụ maọbụ mbuli elu maọbụ ndọrọ ndọrọ na ha chọrọ ọkwa maọbụ ihe ọma ha ejee n'ukwu ụmụnna ha onye ichie ebupụta ọfọ gọọrụ ya ọfọ bụ ya chizi nke a na-eme mana nke a abụghị ya bụ the ultimate solution ihe nji so ya etu abụ gee m ntị ị hụrụ ndị gboo enweghekwere ego ndị ichie a niile wụrụ ha enweghị ego you cannot tell me na ego ndị ichie ebe ọgaranya okwu ashị capital line ihe a beziri bụ protection ihe a beziri bụ ya na-akpọ nchekwa ihe a beziri bụ na ị na-azọ ihe na ogologo ndụ na ị na-azọ ihe enwere ike ime iwu ino ihe a mana ọ bụ na ị na-eme biznes na ị na-achọ ka ịkpata ego ka gị na mmadụ onye dị etu a tụọ ahịa ka ile dịtọn ego chizianị ashị ka ọ bụ ekele ọrụ eke mara ama na ndị gboo ihe a bezikarị bụ nna igwe nwaanyị nzu ọkụkọ nzu ewu nkoji otu a bụ iji ma ọgaranya gere m ntị yes nkoji iwe ana ka m dịkwa iwe ana nkoji mara ama na mgbe a iwegodi ana anaghị ele ya ile ya na imere arụ do you understand so now ego anaghị ewu oge a ego anaghị ewu then ịbịaza kịta onye mmụọ ịma anọ ego anaghị ewu isiza mezie ya ego wu ya bụ ọga ọkịta ọgwụ zụrụ ka ọ ga-ejeze o were ebe akpati ego dị ebe ọ ga-apụtapagharị ihe a besiri bụ ka famili dị mma bụ ịdara ndị ị na-eje abata nwoke ama njisi na aja gburu then
fight for yourself. Bazambo ka woke, bambo ka waya, choi higaru, choi higa na megede yego. Bozo ogu game ka ahia na aga. Period. Not to gije ego ndị iche, not to gije ego oyo wa de yego. Obu no na yego. Mo na ebe na eburu oyo wa meri every 3 months. More than 30 years now. Gini ko oyo wa na emere mmadụ. Yo wa na me protection. Oyo wa ga akwafu na nsogbu. Owo nsogbu ike. For example, travel. Ihe emego ebe 8 years now. Futa na Anambra na opiweka. Ba moto, gekwenti. Kwụcha ụgwọ. Si ha biko ewemike isa siga asimu je ebe ni benda osa kpasara ihe ebe a ịma ihe ha na achịsa nje ebe a na-ese siga moto eju be ha na-eche ka moto ju ụmụ nwaanyị abịa ha dị ịtọ abata mana moto hụọ ma na-agba ha chukwu ya driver sị na ma na-atọ abata nwa sika afọ ịma na-anarị ndị a n'ịtọ ego mụ abịaza shuo ọgwụ ha jụ mba nke nwaanyị tupu n'ihe ebe nkwa ụgwọ si m oke m egodo ehe na ha dị ịtọ egeji maka m meke mgba nkịtị mama ndị emuvu ọbara sam ego nche moto ọzọ a na-echezi nwantịtị oge pasenja dịza ka sha go ha bịa wọsụ gidigido moto jụọ anyị panie chizi anụ jụọ m ihe mere na Oji River Junction onye maara mgbe ọ ma ege echeta ya moto a wefụta ebe paaki trela wee tinye isi n'okpuru ya anyị waso moto a n'azụ wee bata goslodu arịtoweru ebe a chizi anụ okweghị nkiri ebe a ka m hụrụ azet m na-ahụbesi n'ụwa m etu a mana moto a m kwụrụ ụgwọ erijet na mama mba bikos 3 passenger bataziri ihu ya bụ ị na-eme ndị iche ọfụma na-eme ọya ụwa gị ọfụma ọ ga na-epushi ụdị ha out ị na-ahụta ọ ga na-akwafu m nsogbu a ya bụ ma ihe oyi ụwa na-eme bụ maka ndụ protection ya bụ ndị including ndị iche ọ dị mma ejego m ikwu nne m gbuo gị karịrị ugboro 3 na 5 ababeghị m ọgaranya ndị ọzọ emegbu ya mana ewu ihe eji eme aba ọgaranya why not ịma na ihe anyị na-ekwu maka ọfọ ya ka na-agbara ewe ọfọ a na-eke maka ọgaranya ọwa ha ọfọ a na-eke na-aba mmadụ ọ dị mma ajụ kịta maka kopren anyị sị na ọwa ndị na-eke nke na-akpọ oke ọhụọ na nne ọhụọ iwe ego erikwere unu eri unu bụ ndị na-eje ụdị ihe a erikwere unu eri enwekweghị dị ka ọhụọ na-enye ego ọhụọ a na-enyekwa ego maka ọ bụ na ọhụọ na-enye ọhụọ nke m dịbe m yegodu m mana ewu ihe ọfọ na-alụ ọhụọ bụ ịchọ imere mmadụ ihe bụrụ dibịa ịgo ọgwụ mgbe ị ga-arụ ọrụ gọcha gị ọhụụ ịtọrọ ha ọjị ihe ha nzu mere ha mmanya ka esi eme si a nakwa ọrụ ịchọrọ ịrụ ha ncha bịa tinye aka ka ọrụ adị mma ọ bụ ọsọsọ ọhụọ ike nke ndị ọzọ dịchara ihe dị ebe a ọhụụ na owu esef bụkwa na-akpọrọ ya mkpa anyị na-eji n'aka asị ihe eji eme omenala apart from that keme odiete kakwa ọhụọ odiete ka ọhụọ jọ ndị mmadụ maka odiete ofu ya na-eme oho obodo asị hol na-agbaka aka mee odiete mana ọhụọ nwere ike dibịa na-aba eberi ọhụọ chief oge ada so ihe ji na-ekwu ọhụọ dị mma mana ọhụọ ndị a na-eme iji ebe asị ekeri oke ọhụọ ka iwe ego eriri ya eri ọhụọ adịghị mmadụ wee ego ọhụọ adịghị ego ọhụọ adịghị akpata divin kọstọma na shop ọhụọ adịghị ego ozi chukwu spirit anyị rọziri na ọhụọ ga-emezi gị ihe n'otu iji ọhụọ adịghị ego ọhụọ adịghị ego na-ekeri ọhụọ chief maka ndị na-abụ bịa isi mmadụ mee ike eme ọsị na nwa ebe eje ekeri oke ọhụọ ya ruo biznes na mmebi ya bịa ọzọ asị na oge ekezi oke na nne eme ya ihe ego na ya bịa onye chọọ aga m n'ihu chọọ na onye mara eme olisa chọọ na onye mara eme oke awere onye amaghị arụ ọrụ ya ka nja jee mụọ ọrụ mmụọ miri emi onye asa jee mụọ ọrụ ọjụ jee mụọ ọrụ kedu akara ekwentị gị chief nakwa ka ụbọchị ekwesịrị ịfụ gị na onye chọọ ịjụ gị ajụjụ gbasara ihe mmụọ maọbụ onye rụrụ ọrụ dibịa maọbụ onye dibịa ime ihe ekụgasịrị a nke taa etinyetụrụ ya ọnụ maka na esi na ị na-ekuzi mana eweziri onye ihe gbasara ọfọ na ihe gbasara mmụọ ihe miri emi maọbụ onye nwere nsogbu dị iche iche na ihe gbasara mmụọ ọrụ mmụọ kedu ka a ga-esi wee jụọ gị ajụjụ chief ndewo ekele ngụ akara ekwentị m 080 56 78 12
41 1 year 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 ka WhatsApp number m. Ebe m bi ebe a na-akpọ Ugbo Odogwu Transekuru Enugu Steeti. Ugbo Odogwu Transekuru Enugu Steeti. Ndị dibịa jee mụọ n'ọrụ ka unu mara ihe eji agwọ ọgwụ. Ọ bụ ha chief Ugochukwu tinyere Igbo niile Moshinne Chief Okafọ ka anyị na ya kparịrị ụbụbọ. Ọ bụ ya bụ isi ndị task force ndị dibịa niile n'ala Igbo na-achọ ka eme omenala ka ọ dị mma. Chief anyị ekele gị, daalụ rinne, ya gaziere gị. Ọ dị mma, ntị ga n'ihe abụọ ka ọ ha ka okpu ọta. Chief na-ekwu ịchọ igi na nke dibịa jụọ ese ya gwa ma emegide na nwa mmadụ ma nwa mmadụ na-emegide na nwa mmụọ. Ọ ka ọ dị mma ka anyị na-eme ka ọ dị